eziokwu anyị echighị echi na-achọ ya bụ ajụkwa onye eze ajụ onye eze na bikọsụ ajụ onye chief ajụkwa ndị nọ dị kọtụnụ na-ebu high chief ụzọ ekwe echighị echi ịbụ oke mmadụ na Nenwe sọpọtụ okwu na okwu chief kwuru hie bayi ndị Nenwe chi a ga-enwe nchekọta na Nenwe just n'otu nkenke Gbagaji. The arrival of Nkpume Ndi Nenwe, okay, mother, I'm going to Nenwe, it's one mother. Oga, we shall have to know. It's one mother. Then if for Oga. Okay, the one of Nenwe.